ọdịma ịkwakwala ma gbala ekelela m unu ebe ọ bụla ị nọ wee na-ega igbo ana masị na ọ ga-adịrịrị gị na mma ị nọ n'ahịa wee na-alụ olu m ana masị na ị ga-azụ ahịa zụọ silili welele ahịa ga-abịa ndị ahịa ga-abịa ndị ga-ewetara gị ezigbo ego afịa ahịa ịkpọbara ị ga-ele ya na ọ bụrụ nke ọma ị nọ n'ọrụ ugbo ma ọ bụ n'ebe ị na-akọ ugbo ana masị na ọ ga-adịrịrị gị na mma ndị ajọ mmadụ agaghị afụ gị ọrụ ugbo gị ga-aga silili welele ị nọ n'ụzọ ị nọ n'ụgbọala ana m asị ije awele ka ị ga-eje ije ebe ị na-eje na n'udo gị ụgbọala achụnta ego na-achọ ihe gị na ụmụaka ma ọ bụ ihe gị onwe gị ga-eri ana m asị na ọ ga-adịrịrị gị na mma ihe ọ bụla ị na-eme ọ ga-agazi agasị ndị na-akwa nka ndị dụwa ị nọ n'ọrụ bekee wee na-anụ ọnụ m ihe m na-ekwu bụ na ọ ga-adịrịrị gị na mma ọ dịrị gị mma na eke ọ dịrị gị mma n'orie a sị m na ọ ga-adịrị gị mma na afọ dịrị gị mma na nkwọ ụtụtụ ehihie abalị oge niile ihe ọma ga na-emere ndị Igbo nke onye chiri ya zere abụ m Chizzy Ani otu a ka m si anabata unu na nke nzukọ nke tata ebe ahụ anyị nọ uguru chinchim gbunyere chinchim wee nọrọ nwaanyị na-agbasa ozi wee na-ekwu ka o si metụta anyị na ka anyị ga-esi wee mee ka ọ dị n'udo ka a na-akwadebe ịhọ ọkwa ọchịchị ma ọ bụ ịhọ ọkwa ndị ga-anọ na ngalaba ọchịchị dị iche iche yawa ka anyị ga na-ekwu maka ya ihe a ga-eme ka obodo dị mma oge a ga-ebido wee chịba ka o wee dịrị anyị niile la mma bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa mana cheta na ị nwere ike ijekiri ihe niile nke anyị na-eme na ije na Kpakpando TV ije ebe anyị na-afụ ihe ọma niile nke a na-eme na ka anyị si eme ya na ka ndị Igbo si ekwu nke ha si ekwu wee fụkwa ebe anyị pasa ya bụ na mba ọbụla ị nọ na mba ụwa anyị na-anọ ebe a na kwa ụbọchị Tọzdee niile ọkụ ma ha elekere ya 3:30 kpọmkwem anyị egwuye ebe a na-agbasa ozi nke dịka o si eme n'ala anyị na Naịjirịa ọ bụ Tochukwu na-ebubo ihe ha niile na YouTube na-asị na ọ ga-adịrịrị ya na mma tata anyị ga-agbapụ ọsọ ozigbo wee kwube ka o si dị ihe na-eme n'obodo ka esi fụ ya ka esi achị kedu oge a ga-ezibido ọchịchị kedu oge a ga-ahapụgoro na ndị na-eche efe sịrị na ndị na-eche efe asị gị na ha chọrọ iwe ana na ha achọghị iwe ana baa n'ime ọchịchị kpọmkwem Amechi Ugwuele egwu ego chinchim ebe a Amechi ejeela n'isi obodo pụta wee nata Amechi ndị ka ime kene ndị Igbo ha na-ajụ esi gị kemgbe kedu ka ha si eme na Abuja Chizzy nwanne m ọ dị mma Igbo ekene m n'unu ịma na iruo na Abuja ịfụ n'ebe ihe na-eme mkpamkpa na-akpa mana ịgwa gị eziokwu ịmana onye ọbụla na-ekwu maka ehi bere nke ndị na-achị ehi eme nke ọzọ mgbe m nọ na Abuja ka m na-agagharị maka na eru m ebe anwa ọ na-abụ nje Abuja ọtụtụ oge na-eje Abuja ndị mmadụ na-ebugharị m mana eji m nke nsị na m ga-eji aka m kwụọ onwe m n'ụgbọala ka m wee na-amata ebe anwa mgbe m ji wee oge ọbụla m nwetatara obere ohere nsị ka m jefu mmadụ m na-agakwa na-asị ka m na-enegoro ka mmadụ ma ga-afụ ehi na-akpagharị na Abuja eziokwu na-agwa gị afụrụ m ọtụtụ ebe dị iche iche efi n'ime Abuja mana maka na ọmụnwa na-akwụ ụgbọala enweghị m ike iji aka m wee sị ka m were ihe wee see ya sote ka afụ mana ya na-agwa gị bụ eziokwu onye abịa egosiri m na ihe a na-ekwukwa na ọ bụrụkwa naanị ebe a ka ọ na-eme ihe ọzọ m fụkwara mana ha na ndị na-akọ ugbo nọ n'ebe ha na ndị na-akọ ugbo na-enwe nsogbu ndị na-akọ ị na-abata n'ime Abuja maka eji m ụgbọala wee jee ị na-abata n'ime Abuja ka m gwa gị eziokwu bido n'Enugu ebe a ị ga-afụgide ehi n'ọhịa ruo Abuja ị ga-afụgide ehi nọ ịgba efu ebe ha nọ ịgba efu ịgba ka ị na-afụkwa n'ebe ehi na-ata ehi na-afụkwa n'ebe a kọrọ ugbo ịfụ na o nwerezi ebe nwere ike isi na ugbo adịrọ ịma na ọkwa ndị ọchịchị si onye ọbụla jebeze kọba ugbo efi ekwerozi ndị mmadụ ọnya bụ ihe a na-ekwu ọnya bụ egosiri ka m gwa gị eziokwu o nwerekwa ihe a na-ekwu ga-ekwute emeta ihe a na-abụrụ na efi a bịara na anọ ofu ebe a na-akparụ ahịhịa na-enye ya ọ na-eri mana ọ bụrụ mkpagharị o nwere etu ị ga-abịa ebe a kọrọ ugbo dị ebe a dị ebe a dị ebe a dị ebe a
efi gagide efi abụrụ mmadụ ihe ọ fọrọ dị ya maka ọ na-ata gagide ọ ghara ịtabinyeda ihe anwa onye anwa mere nji wee na-eche wee na-asị na nke bụ eziokwu bụ na ehi a ga-enwerịrị ofu ebe ha ga-anọ mana mụa sokwa na ndị na-asị mmadụ nwere ike ịkpa ehi ebe masịrị ya ọ bụrụ naanị dịka na ịbụ onye Fulani mụakwa nwa ego enwekwara m ike ịkpa ehi mana ihe a na-ekwu bụ na ịchọọ ịkpa ehi nwee ọba ehi nwee ebe ị ga-anọ ọkwa mbọsị ha ma ekiri ọkwa na Abuja njekwara ka m fụrụ ihe ngosi a na-egosi na onyonyo Facebook onye Igbo na-akpa ehi na Botswana na mpaghara ọdịda Afrịka na Botswana onye Igbo onye na-ekwu okwu ya na-akọwasị na ndị a na ya nwere efi na ọ n'ofu ebe na na-akpatara ya nri ọ na-eri n'ọdụ akpagharị na ha nwekwara na ebe a ga-ahapụ ahịhịa too emepe oje ebe a tacha ka ọ na-ata ebe nke ọzọ a na-eto nke ọzọ tụcha akpụgharịa ha ga ebe ni ọ bụrụ ịbịa inwewe ehi o nwere ebe ha ga-anọ taa ihe ị na-akpụ ya na-agagharị ịma na dịka ndị Igbo na-azụ ahịa onye Igbo n'agbanyeghị ụdị ego i nyere onye Igbo ya wee zụọ ahịa ka m were ya na ọ bụ na ihe dịka simenti ma ọ bụ na ihe dịka igwe ka ọ na-ere ma ọ bụ ya bụrụgodo akpa nri inye onye Igbo ego tupu o jee egote ihe ọ ga-akpọsa ọ ga-amarugodo ka ngwa ka ụlọ ahịa dị ọma abịasị maka na ya nwere ngwaahịa sie ike ka ya bụrụzie ya jee buba be mmadụ ma ọ bụrụ ya dochie onye ọzọ ụzọ jee dochie ọba ahịa onye ọzọ mba ihe a na-ekwu bụ na ị ga-ama ọkwa ebe aka ruru nwaanyị ka ọ na-atụkwasị di ya ọ bụrụ na ị nwere ehi narị ị chọrọ ebe narị ọ ga-anọ ọ bụrụ na Chineke na-egozi gị ehi ga na-abawanye ị chọwa etu ị ga-esi wee gotekwuo ana haziere ha ọnọdụ ihe na mmadụ ịgba mbọ ahịa ị na-azụ ọ na-aga ọfụma ị na-achọ ka ị tinyezikwa ebe ị na-eme ihe ị na-eme mana nkịta na gboo abụrụzi ofu mgbe gboo onye ọbụla mana obodo anyị nna m kpara ehi ha kpachara ehi mgbe anwa ha na-abịa kpụrụ ehi ha kpụrụ ehi mana mgbe ha na-amado nke ha ụdọ ha kpụpụ ya na-agụ edobe ebe ahụ ọ na-akpagharị mana ọ ma akpagharị karịa ụdọ anwa ha nọkọta ha eje kpụrụ ya ga ebe ọzọ ma mgbe gboo ha na onwe ndị be na-akpọ idoko ha pụọ na-agụ onye ọbụla akpụpụta efi onye ọbụla nọrọ na akpa nkata ha na-enye n'ebe ọ na-ata onwere onye na-akọ ugbo ebe ahụ mana abịa nọwa ha amara na ihe a na ọma abụzi ihe a ga na-eme maka na ndị mmadụ enwe ogo ugbo akwụsịa a na-enizie efi ụdọ bidozie nwewe ọba ehi kịtazi ọ dapụzi apụ nọọ ije ịkpata ihe ọ ga-eri itinyere ya ihe na-agbanwe ihe na-ewute mbụ na ndị na-achị anyị ga-amacha eziokwu ga-amacha ihe na-eme etu e kwesịrị ịdị ha hapịa na-eje na-ekwugheri na-emegheri ihe a na-emebi ihe a ga-eji nwayọọ mezie mgbe ọ ka dị obere o mebie dịka ihe a na-ekwu maka ndị Shia ị na-ajụ m ihe mechaa na Abuja mgbe m jere ndị ndọrọ ndọrọ ọchịchị jupụtara ebe niile ụlọ akụ ọbụla ụlọ nkwari na onwe ebe ọbụla ijere na ebe mmadụ ga-akwụ ụgwọ n'ọbụ họtel ha jupụtara ebe a gịnị ka ha na-eme ha na-achụgharị ọkwa ha na-achụgharị ọkwa ịma na kịta na-ewepụtabe ndị ga-abụ ndị ga-anọ na mpaghara ọchịchị dị iche iche ha na-achụgharị ga-alụ ọrụ mana ihe a na-ekwukwa na-asị na onye isi ala ewepụtabe ndị ya na ya ga-arụ ọrụ onye ndị gọvanọ ha ewepụtabe ndị ha na-aga arụ ọrụ ihe na-akpata ha bụ na ndị mmadụ na-abịa na-achụgharị ha na-enye ha nsogbu na-ekwusi ike ayọsi ike maka ngwa onye ọnụ na-eru n'okwu ka a ka ege ntị karịa dịka ineba anya ma onye a ma ọ ga-emenwe ha ma ọ ma emenwe ya o nwere ike ọ bụ na nwee gị ọ bụ na gị na onye isi ala ma ọ bụ onye gọvanọ adịka ije gwawe ya ịma na ọma ajụ gị maka na ịmaghị ihe imere ya na mbụ ikwuwe omee nne gị anya isi gị na amecha ma emenwe ha nọ na kedu ihe m ga-emekwa nna o wee bụrụ ya anyị wee na-ata afụ ndị ị ga-emecha afụ ọkwa nke mbụ Buhari nọrọ ihe ruru ọnwa isii na ọ na-achọ ndị ya na ya gachi o mechaa ndị mmadụ a na-ekwu na-asị ikekwa na ọ chọrọ ịgbaga n'igwe ka ekponye ya ndị enwenubeghị ha ebe ha mejọrọ ma ọ bụ ndị nwere ihe ọ bụla ndị ọkamara
emechaa mgbe o wepụtara aha ndị asị ọgwụ ihe nwa niile a na-eche kemgbe ọgwụ anyị na-ayọ ka ọ ghara ịdịkwa etu ahụ maka na ihe mana onye isi ụlọ omebe iwu ekwuola na ngwụcha izu ụka na a na-atụ anya na a ga-eweta afa ndị ga-anọ n'ọkwa dị iche iche n'ọchịchị ngalaba ọchịchị dị iche na ọ ga-apụ ka ha wee nyochaa n'iji tie n'ihe na ụfọdụ si na ihe na-sokwa na ihe a na-arụtụ aka n'oso n'ihe na ji na afọ apụtabeghị afa ndị ga-anọ n'ọkwa dị iche iche wee soro onyeisi a na-alụ ọrụ ọbụla ndị ọnọchite n'aka tie ha aka benyere ha ka hibere wepụtacha ndị isi ya na ndị omebe iwu na o so n'ihe mere na aka na-eche mana ugbu ọ dị ka ha họọ n'ọkwa bido ọrụ ha n'ọbụ ugbu a ka a ga na-atụzi anya na akwụkwọ ahụ afa ga-apụta ịma na ihe dị n'ihe a bụ na ka m gwa gị nke bụ eziokwu ma nke a bụ eziokwu bụ na ndị na-achị anyị ọ na-amasị ha ịbịa gwa anyị ihe a ga-agwa anyị ka anyị were ya wee na-eche ha eje n'okpuru na nzuzo na-eme ihe masịrị ha o nwero mgbe ndị a na-eche ndị a ndị ụlọ omebe iwu na-eme ndọrọndọrọ nke ha ndị na-ahụ maka ọchịchịkwanụ na-emekwanụ ndọrọndọrọ nke ha ndị mechara nke ha pụta ha sicha anya bụ nri ha ebupụta mgbe o ji wee yee ihe mụọ na onwe m bịara necha ndị anya wee kwuo na nga na-emezi bụ ha na-ekwusị tọwa na anya mụ amata anya mụ amata anya na ihe m ga-eme bụ m ga-agba nkịtị mfụnanya nkwe ihe masịrị ndị a bụ ịfụnanya ikwe maka na ọtụtụ oge ka a ga-abụ ha kwucha ọ bụrụ ya ha kwuru ka ị ga-afụ anyị na-ayọ ọ bụrụ na ha ntụmanya anyị bụ na ọ bụrụ na ha ga-eme ihe a ọsịsọ bupụta n'ihe a ha na-esi kemgbe ka anyị mara ma nnu ma ọ dị ya ma mmanụ ma ọ dị ya ma ọ bụ na ha ejegosie ka ha si esi ịmara ka ha si esi ka anyị na-akapịa ya ọrụ maka na dịka ị soro takaza aka maka ihe a na-ebe efi nke bụ isiokwu nke bụ na-agbagwoju anya bụ gịnị mere iche efi na eche ya efi na ebe a ga-anọchi efi ji bụrụ nsogbu ọ bụrụ nsogbu nke butere na ọ na-ebutezi ọgbaghara dị iche iche ndị mmadụ na-ahụ maka ya ndị ọchịchị ewere okwu gbara ọkpụrụkpụ a gwara ndị a ma na-eche efi kama a ga-agwa ha efi ọ bụrụ ndị a na-abazi mba ndị otu ndị a na-eche efi bụzi ndị na-aba mba na ihe niile a chọrọ ime na a na-ekwu okwu na ha na-eme ya Chizi ndị Igbo si na onye nna ya zuru ori na oruo na ọ na-eji ụkwụ agbawa ụzọ ịgba na oge mbụ onye ori na-eje ọ na-ezo ezo mana onye ori na-eje eziri ezi kwadoro akwado ọ na-eje ọ na-abapụ mba si na onye nochie ụzọ ya ewetuo ya ụdị ya ka ndị anọ kịta ọkwa anyị na-ekwu ya ndị Shite bụ ndị ụka alakụba mpaghara ụka alakụba eji onye isi aka mgbe jere mbọsị niile ha nọzi na ọ bụrụ ọnwụ ka ha nwụọ si rapụ onye a etu ụlọ ikpe si wee kwụsị hapụ nwa amadi a o nwere ụlọ ikpe kpegoro ya ikpe wee maa ya ikpe wee sisi jide ya kedu ihe na-ejidere ya ụdị ha ka a na-afụ ndị a na-aghaghị eme ka anyị ghọta na ha bụ ajọ mmadụ na onwere ezigbo ihe dị n'ebe ha nọ ọ bụ eziokwu ọ bụrụ eziokwu ọ bụrụ mnwa ga-ekwu onye dị njọ na onye dị mma nọọ ụlọ ikpe ga-ekwu mana kemgbe o nweghị ụlọ ikpe si machie ndị a ma ọ bụ ụlọ ikpe si na nwa amadi a na o nwere ihe o mere si jide ya ka esi eme ndị ọzọ ndị IPOB bụ ụmụaka ndị mpaghara ụmụ Igbo na-ekwu maka etu esi emegbu ndị Igbo na etu ihe si wee dị ka ha ga-esi wee ọ ga-esi masị ha na ọ bụrụ na ha nwee onwe ha wee na-ekwu ka ha si wee na-ekwu esi ebe ma mara ama wee pụta wee baa ha afa na ha bụ ndị terọrist bụ ndị na-egbu mmadụ ndị ọgba aghara ndị na-eme ihe niile ndị nsogbu wee nọrọ n'elu ya wee na-asịkwa na ụfọdụ oge ejidere ha ejidesie ha si na anwụ n'aka akparala ha na ha bụ ihe na-egbu mmadụ asị kwuo n'ihe ọnwa unu jidere ha ọ bụrụ na ọkọlọtọ flag na ụgbọala ọgbatumtum na ihe ndị ọzọ enwere ihe ọ bụ ihe a ka a na-eme ndị na-achị ehi na-egbu mmadụ onye ọbụla ma
na ha na-egbu mmadụ afụgoro ma ndị fugo ndị ha gburu ndị ụwa na-ekwu maka a na-asị na-agbata nke anọ na ndị gosigodu m ị na-asị na ndị IPOB na-egbu mmadụ gosigodu m ebe ha gburu mmadụ gosigodu m ndị ha gburu gosigodu m ihe ha mere ndị ha onye ọbụla kwugoro ma ndị ọcha ma ndị isi ojii ma ndị ukwu na ndị nta na ha na-egbu mmadụ ma ha bụ ndị na-achị ehi o nwero ihe ndị gọọmenti wepụrụ ọnụ wee kwuo ma isigodo ha emezina ihe a na-eme ma ọ bụ isi na ihe na-eme dị njọ o nwere onye kwuru ị na-ahụta ya na-agwa ihe na-eme bụ na achọ ịkwụkwa sị na ha bụ ndị Naịjirịa mana ebe ma na ha bụ ndị Naịjirịa gịnị ka ya ga-ahapụzie ndị na-abụ ndị Naịjirịa na-egbu ndị obodo Naịjirịa ihe a na-agwa gị bụ na ka m gwa gị ihe a na-ekwusị na ndị Fulani ịma na ha na-ejegheri na ndị Fulani ma ndị isi ha n'obodo anyị ahụ na ebe ọzọ na ha nwere ka ha si wee nwee nghọta ka ha were be anyị ka ha kwara ha ọnọdụ ebe a ga-abịa biri maka anyị na-anya anụkọta abịa sị anyị na-achọrọ ime ebe na-achọrọ inye ha obodo nke ha na-anọkọtasị ebe a ga-akpọ efi asị kedu mgbe o ji wee bụrụ aka ọrụ gọọmenti ịbịa kwawara mmadụ ebe ọ ga-anọ wee mewe kwara ya be ebe ọ ga-anọ onye ọzọ ị na-aghọta ọ bụ na onye a goro ya ego okwe nghọta ọ bụ na onye a yọrọ enyi ya okwe nghọta mana nke a bụ na unu ga-abịasị ka unu maa ya ka ọ bụrụ iwu ka ndị mmadụ nye ndị a ebe ha ga-anọ n'ike mba o nwe ka ọ dị n'anya ha nọrọ n'elu ya na-aba mba ka m gwa gị Chizi ana m ekwusi ya ike onwe ihe mere obodo anyị a o wee nwee ka o si wee dị ndị na-achị anyị aka ha dị na ya ihe aka ha ji wee dị na ya bụ onye fụ ihe ọ ga-ekwu ghara ekwu mgbe ihe mewere ya sị na ya marọ onye fụ ihe ọ ga-eme ghara ime mgbe ihe ga-eme mewere mana kedu o nwere ka ọ dị na kịta agụụ na-agụ mmadụ kama ha ga-ekwu etu ndị mmadụ ga-esi wee mezie ndụ ha etu a ga-esi wee nyere ndị mmadụ aka ka agụụ na-agụ a ka ọ gụdobe ha ka mkpa na-akpa akpagbu a ka ọ kwadobe ihe a na-ekwu maka ehi ebe ehi ga-anọ wee taa ahịhịa karịa ebe etu mmadụ ga-esi wee rie nri o nwekwa ka ihe a si wee dị onye kpacha anya o nwere egwu Modibe gwụrụ ọsị onye fụ ihe ga-eso okwu ya emekwana ya maka na ime ihe ga-eso okwu sewe akụchakwa n'akasị kedu ka ihe a si wee mee ọkwa ihe anyị na-ekwu onu nụsịrị ugbu a bụ Olu Amaechi Ugwuele si Abuja bata wee na-akọrọ anyị ka o si je mana nke mbụ ihe o ji ekwusi ihe ike bụ na ya na onwe ya bụ onye ọrụ ugbo ofu ngalaba ọrụ ugbo n'ime ndị na-akọ omimi na ihe ndị ọzọ ka unu jere maka ya ka ekonu si je nke a efi ọ na-enye unu nsogbu na otu a nke ahụ otu anya ha na-akpọ ya bụ National Cashew Association of Nigeria anyị jere maka nhọpụta ndị ga na-ahazi otu anyị na-ahụ maka ihe niile gbasara cashew ma ndị na-akọ efi ọ na-ata nke unu efi na-ata ka efi si ata bụ ọ bụrụ na o pere mpe ihe a na-akpọ seedling ebe ị ga-ịkụnyecha ya ọfụ efi jee ebe anwa ịta ahịhịa ọ na-azọgbu ya ị na-aghọta ọ na-azọgbu ya cashew pee mpe ịta ya ọ da-agba mmadụ n'ọnụ mana ototewe ọ bụ na ototewe akwụkwọ ya na-abịazide nwee dịka ya na-akpọ acid mana ọ bụ na o pee mpe efi na-azọgbu ya mana ebe na-enyekabe nsogbu bụ na ndị otu anyị nwechara ubi ebe ha kọrọ cashew ụfọdụ oge ndị akpụrụ ehi jee ebe anwa ewuju ama ekwe ndị ga-eje kpote mkpụrụ cashew ha ewere aka ha kpụrụ ha na-abịa kpụrụ cashew anụnwa ije ka ikpote cashew gị efu na ndị kpu ehi bịa afịrịcha gị mba anyị na-agba bụ na ahịa anyị na-ekwu maka ya na ka anyị ji wee jechaa mee nhọpụta anụnwa esiri ike nke Chukwu mụnwa wee zọọ wee nye m onye na-ahụ maka mgbasa ozi na ngalaba obodo anyị niile ọmụ abụọ na-ekwuru ha na Naịjirịa kịta the national PRO ka esi wee na-asụ ya n'oyibo unu jere Abuja ebe ugbo na-adịghị egbo kacha a na-emekwa n'Igbo anyị na-emekwa nzukọ n'Igbo anyị na ndị Igbo na-afụkwa ụzọ na ya ekwukwa ọnụ anyị na-eru n'okwu na ya maka na anyị ịma na ihe dị na cashew ndị gọọmenti etiti abịago wepụta cashew
ka ọ dị na otu n'ime mkpụrụ osisi ndị obodo anyị ji eme ọnụ ji wee na mgbe e nwere ihe a na-akpọ recession. Cashew so n'ihe napụtara obodo anyị na recession mgbe a na-ere ere, mana nsogbu anyị na-enwe bụ na ihe na-azị ka anyị ji wee ju ugwu Awụsa. Ịma cashew anụnwa anyị na-akụ ya bụ anyị, mana a na-ebupụ ya na oyi, mana anyị na-asị ka anyị nọrọ ebe a wee mechapụta ya gbapụta mkpụrụ etu aka ọ ga-esi wee nye anyị ezigbo ego. Mana nsogbu anyị na-enwe ebe a bụ na ada agbụ ya na-anwụ ọfụma ebe a. Anyị na-asị ọ bụ na ebe a na-akụ ya ebe a anyị nweta ya, anyị eburu ya jee n'ugwu Awụsa ebe anwụ dị, gbasaa ya ọgbọ ọfụma, anọrọ ebe anwa wee mepụta ya, gbaa ya na mkpụrụ. Ndị anyị na-ebugharị ya na mba ụwa ha abịa, a na-ata ya ata, ejikwa eme ihe niile bụ ihe gbasara nri na ihe ọzọ eji emezi arụ. Anyị ga-ewere okwu onye nọ maka na anyị wegasịrị ụmụ ihe dị iche iche anyị ga-eme, ọkachasị anyị na ndị otu Great Autopsy. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ ya bụ 0997771 maọbụ nkịtị 993311 kpọmkwem etinye ọnụ ya. Anyị na-ekwu maka ịghọ ọkwa, kedu oge a ga-ebido chịba ọchịchị, tinyegasị ndị mmadụ n'ọkwa dị iche iche na ngalaba ọchịchị, nakwa ka e wee ritebe uru ọchịchị a. Onye na-akpọ Ọkịja ndị ka o si ada ngwa tinye ọnụ n'okwu a. Asị m ka nyere nwanne anyị nwoke aka nnọọ maka mana m na-ekwu eziokwu ka ọha. Mana ihe na-eche n'ime ihe ndị na-achị ehi na-eme bụ na na-ekwu na-asị na kemgbe ahịa bere ndị ugwu anọbụghị na ha ga-abịa goro anị n'ala Igbo rụọ ụlọ ma ọ bụ na-eme azụmahịa. Ọ bụziere kịta ka ha ma na anịdị ha mkpa n'ala Igbo, na nke ha kara egosikwa na enwere ibe ọzọ ebu n'ubi wee na-abịa n'ala Igbo. Onye niile maka ezi daalụ ka anyị wekwara onye ọzọ. Onye na-akpọkwa ya afa gị na ebe isi akpọ? Odogwu ndị ebe isi akpọ? Ngwa gaa n'iru tinye ọnụ n'okwu a. Amechi na-ekele gị. Daalụ. Anụwa njọm gaa n'iru. Ihe bụ ihe ahụ bụ na nwoke ahụ ugwu ahụ nwere ji ekitara ihe ebe na-ara mụta a ebe ụlọ ọba ndị bụ ha ji were gbarụ bịa ike juwe na ọhụrụ na-atụ ihe na-ada ụlọọbụ ha ji wee bịa ma ndị nke uwe ọbụla niile dị n'obodo a bịachara pụta ihe ụgbọkpọrọ ya bụ na ndị nche bịara. Ndị nche juru afọ ahụ debe ngwa mọpụtagburu ya ụmụjira ga-akpụta n'ọgụ dogburu ya ya oke na-aja anyị onye nke onye ka nna ukwu ezi ọ na-azụ ọ bụrụ ọ ga-ekezụta ebe ya hapụ anyị obodo anyị hapụ anyị anyị Igbo ka ndị Igbo nọrọ ogbu anọ dịka onye nna ya debe ihe na leta asembli mbọta debe ebe ka ha ji meta na ndụ onye uwe ojii na Igbo maka nwoke ahụ. Daalụ. Anyị adasị ndị mmadụ hapụ ana Igbo. Anyị cha niile bụ ndị obodo anyị, mana otu ndị Igbo si eje n'ebe a na-egolo ana ha ga na-abịakwa. Mana ya na-ekwu bụ onye ga-anọ ebe a wee mee chụọ nta ego etu masịrị ya. Mana mechi goro ana chọọ onye na-ere goro ana nọrọ ebe a mebe akpụgharịzi n'elu ya ka anyị na-ekwu. Ewe ihe Ọkịja kwuru, ọ sị eziokwu maka na ijegharịa n'ala Igbo ọ ga-afịa alụ ife onye mba ọzọ na-abụghị onye Igbo lụrụ ụlọ n'ala Igbo. Mana ndị Igbo na-eje n'ebe niile alụ ụlọ, mana ugbu a ha chọziri ịbata n'ala Igbo asịza ka enye ha ogbe. O nwere ebe nyere ndị Igbo n'efu. Ebe ọ bụla ifuru ndị Igbo nọ ha goro ya ego. Ijegodu na Asabo Ngari na Kano amapụtara ebe ahụ. Mana gịnị mere na ndị ọzọ alụ ahịa azụ lụọ na soro mepe ha n'Igbo? Ịma ihe kpatara ya bụ na ndị mba ọzọ na-afụ ndị Igbo ka ndị gị na ha enwere ike ịbanye n'ihe gbasara ahịa
imeta ihe nwere isi mana ịbịakwa n'Enugwu ndị Hausa juru ebe a ama Hausa dịrị n'ubi agụ ije na akpakpọ ịdafụ ndị Hausa gariki adịrọ atizan adịrọ ndị Hausa juru ha na-azụkwa apịa ha ere ihe masịrị ha onwe ndị Igbo na-azụ ahịa ọbụla ha nwere ike itinye aka na ya mana ndị Hausa mana ebe ha ihe a na-ekwu bụ ebe ha nọ ha anaghị eji aka arụ ụlọ ha alụ ana Igbo ije na Lagos ije n'obodo dị iche ndị Igbo nda ga-atụ ego je na Aladikpọ amarụ ma ndị Hausa ndị Igbo ga-atụ ego zụọ ahịa ihe ha ana alụọ azụ ana lụọ na-atụ ụtụ isi ebe a amarụ ma ndị Hausa na-ekwu ihe ndị Igbo na-ekwu ndị Igbo si na ebe onye bi ka ọ na-awachi amarụ ma ndị Hausa na-ama ụdị ilu a maka na ha bịa ha ma enwekarịa ute ha ma enwekarịa ahịa ga-eji kwuchie isi ebe ha ga-anọ na-ararụ ebe anwa o nwere onye ga-afụ ga-arụ ezigbo ụlọ ị na-aghọta ya bụ na ihe anyị na-ekwu bụ na ndị Igbo kwesịrị itinye anya n'ihe ha kedu ihe kpatara na ndị ọzọ adafụba anyị ka ebe ha nwere ike ibiri mepee gbaa mbọ tinye ihe na ya ka o too ka ụka aka ihe na-aga ọfụma mana anyị ruo mbọ onye Igbo na-agba bụ ka oge si wee goro ebe ọ nọ ka oge si wee mee nwe ka ọ dị biko gwa ya afa gị na ebe isi agbọ Enugwu akpọ ngwa gaa n'iru aba mbụ Uchechukwu okwu ọnọdụ mma enwere onye na-eje mba mmadụ eje ka ọnọdụ nkịtị onye dị ogolo ala onwe onye lesi ya na ogolo mana ibe ga-ekwu na Awụsa dị iche na ndị Fulani ndị anyị fụ ụlọ gasị n'ogbe anyị bụ ndị Awụsa Naijiria ha chọrọ nsogbu mana ndị a bụ ndị bịara abịa bụ ndị Fulani na-enwere ebe enwe fakpọ befa ha na-achọzi ebe fa ya nọ ka ọ bụrụ befa onye ọbụla na-ebe ebe a na n'ala Igbo a okotago okwu na ụka maka ebe nzi ụlọ okotago okwu na ụka bụ na ndị a na-agbafe elu ofu onye je taa bifo na-elu mkpụrụ ụbọchị ole na ole atụfiri ise bifo amaligo na-elu ofu arọ fa nwee ike chọba luo ofu ụmụnna so n'oge ga-eji ekwu n'ibe a anaba abụrụ anaba na-abịa edozi obodo n'ibe na-abịa bụ ịkpala obodo. kedu ndụmọdụ gị nwanne a sị m kedu ndụmọdụ ya ga-enyezi kezi ka a ga-esi mee ihe a ka otu ọsọ adị ugbu a o kwesịrị ime bụ onye ọbụla chee ebe nche anyị nwere ana population anyị na-egro anyị nweburu ana nke na-elebe mmadụ karịa sọ ndị be anyị ndị dị ala n'Igbo chọrọ ifi jere ntụrụ ọchọzienụ anapụta onye echichi ya ogolu maka ego n'ugwu ha nwere ana ndị nwere ana n'ugwu ọzọ abụrụ ndị Fulani daalụ ya adị ya anyị nke ndụmọdụ na-enye ndị Igbo daalụ ana okwu mbọchị a ala nke ya daalụ keleba daalụ ọ dị ma Amechi na nchịkọta okwu na nchịkọta okwu m ana m adọnyekwu ukwu n'ihe onye kwuru ikpeazụ na-ekwu ine anya iweta ihe eserese ka obodo Naijiria anyị si wee du ị ga-afụ na ndị Igbo na anyị pịkọrọ apịkọ pinye n'ebe pere mpe anyị nwere ebe anyị ga-edobe isi wee gbatị ụkwụ ma ya fọdụ nke a ga-enye onye ọzọ ndị na-achị anyị ekwugosi na ndị Igbo na ndị ọwụwa anyanwụ Naijiria ekwuola na ha nwere na ha na-enye onye ọbụla na ọkwa n'elu ya wee kwuo maka ọdịmma ihe a kọrọ n'ubi a ga na-eresi ha onye ọbụla chọrọ ichi ehi bịa na obodo anyị tinye ya na ụgbọala trela ka o buru butara gị ọ na-aga n'ụzọ ihe aka na-achị obodo Rivers kwuru otu anyị si na be ha bịa mịrị mmanụ n'ọbụsọ mmiri amịrịkwanụ mmiri gbaga ebe ahụ achọzie afịfịa a na-ebujere ha ka m gwa gị eziokwu afịfịa bụ ego ọ na-ana mmadụ ọkwa ndị mmadụ na-elekọta ana o nwere dị iche na ahịhịa na ahịhịa nke a na-eri eri nke mmadụ na-eri bụ ahịhịa nke efi na-eri bụ ahịhịa ọ dị mma otu a ka anyị ji fụ ya na agbata nke a anyị bugharịa ọnọdụ anyị bịachite azụ anyị na-eme ihe ndị ọzọ cheta na ọ bụ nzukọ ka ị gere ugbu a wee na-asị biko onye mara ihe ga-ese okwu ya emezina ya ọ bụrụ ị na-asụ n'asụsụ ndị a na-eche efi gwa ha na ndị Igbo bụ ndị udo anyị achọghị nsogbu ọnụrụbe nwanne agba n'ọsọ na ọ dịghị mma ka mmadụ bịa be mmadụ ka onye ọ bịara be ya
nọrọ be ya nọpịa mkpụrụ ihe na ọ dịghị mma ọ jọgburu dị n'esigbo nkakụ ọ dị m otu a ka m ga-esi bugharị ọnọdụ anyị bụta anyị na-aga abụ m Chizzy